Ụmụ ndị dịka ọ dị aha ndị ọ bụ ndị Babel. Ụmụ Israel. No, it's the Tower of Babel. Ehe, Tower of Babel ọ bụ na ụmụ Israel nwa nọ n'ụlọ adịghị arụ ụlọ wee ruru eluigwe gaa hụ Chineke wee ndị arụ da arụ da arụ n'ike n'ike da arụ n'ike n'ike rụkata ụlọ aganyala elu. Chineke ehela elu zidata mmụọ ozi ya ya bido nga ghagbuo asụsụ ọ dịkwa onye ndị anụghị mmadụ ibe ya dị aka a ga-abụ esi m gweta vuta block a ndị enyunyo enyunyo ga-egweta ha ọdọ ga-esi m ma m gweta shovel ma amakwa m ihe m gara gasị onye kere ka a ga-egweta vutani cement ohe m mere na ụlọ ụlọ agbaghasị ya adịghị onye rụkwara ya ọdọ mmadụ ile agba nkịta nke ebe ọ bụ ndị ya ga-egweta shovel gị ga-egweta ha ọdọ ma di gị ga-egweta cement gị ga-evuru ha ọdọ amaghị ndị enweghị ụwa akọla uche ka anyị mara ọ bụ Chineke ya gburu asụsụ ohe mere asụsụ si ya ịvala ụwa ọ ga-abụ onye nọrọ ma onye ndị ekwugo anọ mana anyị ga-abụ otu mmadụ anyị kwuru ka anyị jewe chọrọ wee ka anyị ọ bụ otu eji gagbuo asụsụ asụsụ niile bụ ụra nna ọ dịghị abụọ ọ bụ ndị oke amamihe ngara ga-eme agagbuo asụsụ ndị ede ga-adị ekwu iche iche ibibi nga-adị ngwa nga-adị ọhụhụ nga-adị bekee nga-adị ọ bụ ihe mere na ihe niile gbasị.